Yes. The guy is in the guy. So I know that. Okay, that I said no. You're welcome.
wene keneki ife anyị n'okwu na ọba buchi anyị kene tata wee waji n'okpuru onye isi anyị na-echi anyị ọfụma na mee ka ife niile ga-eme tata ga ọfụma gbuola anyị ajọ mmụọ na ajọ mmadụ debe anyị ndụ anyị ga-afụ ife anyị ga-eli ife anyị ga-eli anyị gbada aka in Jesus name mee ka anyị mụọ ọfụma na n'ime mmechi ka anyị mụọ ọfụma wee na n'udo maka na di nwere bụ onye nche nwere ife m ga-achọ ọ na-eme ka nzuru ike n'ime ebe ndụ maka ifi afa ya ọbụgo na na-aga n'udo nke ọnwụ egwu ọbụla ama atụ maka na isi n'ịnọnyelụ mụ ịkwadogo n'ife olili n'iru nke ndị ilo mụ itega isi m ute iko m ejigo n'ọnụ n'ezie aga n'iru nke Chineke ga na-edu m mbọsị niile nke ndụ ụlọ nke osebụla ka anyị ga-ebi ebe goodness and mercy shall follow us all the days of our life. We shall dwell in the house of the Lord forever and ever. Surely, goodness and mercy shall follow us all the days of our life. We shall dwell in the house of the Lord forever and ever. Surely, goodness and mercy shall follow us all the days of our life. Chineke gozie anyị niile gozie ebe niile anyị ga-eli ebe anụnwa nye ndị na-enwerọ ọzọ ahụ na mkpụrụ obi nna na nwa na mmụọ nsọ. Amen. Igwe.
occasion. No. I will, as usual, begin this address by thanking the Almighty God who has made it possible for all of us to be gathered here for this year's Iwaji ceremony. May His name be praised. Iwaji ceremony, like we all know, is a ceremony that officially precedes the consumption of new yam in the community. It's a ceremony when it's assumed that nobody will eat the new yam until Igwe performs the ceremonial cutting of and eating of the new yam. Versions of the ceremony are thereafter replicated in the villages by the OPs and Indians, and even in some families by the heads of families. All these are the prestige and honor accorded to yam as the king of crops. Iwaji ceremony is a form of Eguaro festival, as it is held every year, unlike the Ofala festival, which may not happen at regular intervals. It is an occasion for the town to assemble again and express their gratitude to God for all His blessings in bountiful harvest, etc. It is an occasion usually characterized by display of various dance groups, masquerades, merrymaking, including lots of food and drinks, which we are going to hold on the 31st of December 2024. Maybe once every 3 years. The last one was held in 2021. So we're for I met this next one in 2024. Already, indeed interested a few bigger forms. Malana use the equity if it is being upon that at the 1st of August. But we are using this forum to give them a grace on this festival. Praise the Lord. I will not end this address without thanking everybody who has turned up for this ceremony, including all our invited guests, friends and relations from far and wide, for making our time to do this ceremony. We hope that you enjoyed every aspect of it, and you will be with us again, God willing, the next year's edition. We also pray the same good Lord who brought the Chief Stanley, Walker, what are you buying? You go to the weekend. Support and the number one support base in the world. So I believe by the 8 we'll get more. Thank you very much.
St. Mary's Parish ọ̀rọ̀. I'm going to do better. Giving the opportunity. May we know your name and your title, sir? This will be one of us. This will be you are highly welcome, sir. Please, sir, what is your word of encouragement as you celebrate this New Year festival today? Yes, now. Humbly in our knees, President, Association. Mrs. You're highly welcome. Thank you very much. Finally, sir, because Atomijo, Kesi Awadi Mbo, na Rukus Awadi Mbo, na Kapasi Awas, Kaketa. On whatever we go, we will let you take or will fever and Kakanema. Massive in Amma. No, Kitaka, they are interested in Nana. So, a word of prayer to the Igwe, sir. And every time they support on them with the GM and I check and I said, you're going to go and declare to seek a year young on it. What do you hear that India or Triple? I know we are going to oh, yeah, no, oh, yeah, 150 years. You are 150 years. Darling, you are welcome. Please, can you remind us of your name? Once more. Darling, you are highly welcome, sir. Thank you very much. This is Doctor. Darling, you are highly welcome. And my own brother and friend, the equipment chairman of the community, Honorable Chief Gibson, Ezra from God bless you. Obviously, God bless you. Ezra, I salute you. Ezra to Bube. I
That's the great Esudo now. Where the major getting high? What does it mean? Big chairman or another people?
echichi ka ego obi gị dị obi dị m ụtọ maka na atụrụ m anya maka na igwe ebe anyị bụ igwe anya kwudara ihe ọbụla na-eme n'obodo ọ na-afụ ya dịka o ji wee nọkọta wee si n'obi jiri aka ya baa m aka ebe ọnụ ọchịrị ọzọ ikwulu nke ọma ịma na a sị na nwoke kwuru ibe akwụ na-ewe ya ebe ọ nwere ibe kwụ na-ewe gị n'akụkụ ọ bụrụ na onwunye gị o kwesịrị ezigbo mmadụ ka ọ nwụrụ onye ezigbo nwaanyị gosi na ebe ọ na ị na-eje na ọ nọ gị nso ka okwu nwee ike ịgwa nwunye ka okwu ihe gị gwa nwunye gị n'ikwudolu gị na echichi gị ụbọchị taata ego m na-ewepụ ọmụ nwaanyị ka m na-eje ada ejiri ya bụrụ obodo ihe na-alụ ụmụ mmadụ isi ọrụ maka ọ bụrụ na e rekọgnaizi ihe na-eme onye ekweta na ọnụ ihe na-eme daalụrị nne ka okwu nwee gị gbanwe ego n'echiche ochi gị mbọchị taata a na-ekene ya onye na-ekwura ma na-enye sọpọt ihe ọ bụla ọ na-eme dị mma ka ịkwa inwe igwe obodo n'ihi a na-akwụdolu fa a na-akwụdobe ụlọ eji eme echi na nwa ya arụazi mma emezi mmụọ mana site n'ike nke Chukwu daalụrị nne anyị kelele gị ọtụle ọzụọ nwa nọgbara ugwu you're highly welcome sir.
Senior Chineke ekele na mmiri emebiri ofe ọbụla ọnwụ emebiri ife ọbụla anyị na-asị ka afa Jehova bụrụ ihe a gọziri agọzi isi gosi God bless you ikpele sesi agbara ugwu ọgwụ ọmụ na-ekwu God bless you God bless you God bless you God bless you
olololo onye bọsụ ebuli etụpụ ịmanụ udele ude na-eyi egwu. More music.